Ipu ya ini shit akushireze ipu ya. Achom da touch. Sorry. Ranga bia kpige we ihe mere ge yicha ihe. Ogolora. Wonya hu no de amonu gara ga si abechi onu ime TikTok. Na shop onye na amonu mmadụ nọ ịga ahịa. Onwekwa na amonu ebe a. Monu kwa. Ọ bịara ịga ahịa ya la amonu, ọwụ nwoke nọ gị n'azụ. Onye wu di. A na-ego ahịa. Ya ọwụ di. Hey, mba. Ọ na-eresi mmadụ ahịa. Gwanụ customer gị si. Ọ bụ di m anọ m na shop. Gwa customer gị si amonu la. Bishop ọ dị amon. Ya mbụ gị bịa ebe a. Ọkwa ịma n'ihe ọbụla m mere nga aga ịba n'ihu akwụkwọ m gaa n'iru mee gị interview. Gawa n'ihu. Dewe fonu gị n'ala gị ebili ọtọ gị ele azụ. Ebe ka m na-egosi. Ị na-afụ m ebe a? Bupụ n'oche ahụ, bupụ oche ahụ gị elewe anya azụ la azụ. Ifugo m. Laa azụ kwụrụ strat gị kwụrụ gị na-akwa agụwa ga-agwa m mgbe m ga-eji asị gị bịa were fonu. Bịla ahịa bụ ime ihe. Kuke nọ nga West Africa. Ya were fonu. Achọ m data ọchị madam ịchị ọchị ahụ ọzọ ma ebute oge ebe a. Ịchị ọchị ahụ ọzọ ma egbe nkata ohi nga. Ya m ya afọ egwuregwu anọ m na ịtagoshi eze. Iwe onye ebe. Abụ m Imo steeti. Wepụ aka na ntị gị kwụrụ nọrọ ọfụma. Gwa m nga ahụ nọ nga ahụ ekele gị good evening na chere mmemme gị tavi Chineke akpọ. Ya debira nga binye m nsogbu ma ebute oge ya. No, Bishop wee nu nwayọ. Ha na-attend to people. Ebira nga agwa m sị m were ebira interview ka ebira achọ m noise n'ọnụ onye ọbụla ya. Wepụ aka na ntị. Ibela na ndị mmadụ adịla na-akpọ m onye ọnụ ọjọọ. Enwere mgbe m gwara gị okwu ọnụ ọjọọ na nsị gị concentrate. Mbakwa o. Gị nwa amaga m ụka na pipụ na-akpọ m onye ọnụ ọjọọ. Mba, Bishop bụ ezigbo mmadụ. Ọ gị na-enye anyị di na. Nyere gị di. Ihe mmeghe gị wee ntavi gị si nyere gị di. Enyi agwa. Ọkwa ndị na-eme m na-achị ọchị. Mmeghe gị na ele ihe ọgwụ ka m kwuga. Na-eme gị na-achị ọchị. Eyiri m gị katụ iji achị gị ọchị. Nsị wepụ aka n'ọnụ. Ebe n'Imo steeti. Ụka abụ m onye Ọsụ local government. Ebe n'Ọsụ. Ihite na nsa. Ịdị afọ ole? 28. Iji ụmụ ole? Kwụ na ahụ na ihe na-eji ewe m iwe. Bishop, put up the mug. And I'm in okay, okay now. Sorry. Bolachi. Gbega kamera. Yeah, I don't know you. Oya nọrọ kwụrụ n'otu a. Akwa nwoke hụrụ go taa akwụ ụgwọ isi. Eziokwu. Ndeke were dustin powder were ma American were ma bamet m nwe ha na-adịghị onye lụ aha. Akwa nwoke hụrụ go tii ozu na akpọsa ụgwọ isi. Eziokwu. Enwere m ịwara isi. Mba. Dem just enyegara aka bịa nga ha na-akpa m ụka akpasara m iwe. Bigiri nwa asam ọkparachi nwoke ọhụụ gị kwụ ụgwọ isi gị gị ma ọrịa ọgụ gịnị ya bi. Eziokwu. Jeleri gị ọrụ ị na-ama ọnụ. Ne ma ọ ga-adịrị gị na mmadụ ị ga-anọ na di ahụ ka nka. Mmadụ ha ga-enwe pozishọn gị. Amen.
Yeah, half Jesus, I have a quensu. Still, look at here. Yeah, for the second one, look at half Jesus, half a quensu. Find married woman let her na example can be open profile here na ya Okay. draganam onye ọbụla soro Okay. nwaanyị a soro ni ya lee ihe ọṅụ ha ọpụ na ọṅụla ihe niile ọ ga-aṅụ ka nga achapụ still nne m ṅụma ihe ịṅụ ha nna gama ihe gaje gama ndị kpọga m ndị ọnụ ọjọọ nwere ọnụ m kọrọ nwaanyị a na-akwa nwaanyị m ji obiọma agwaga ihe ya adịrị ha pịa gara onwe ya ọ nwaanyị onye ọdọ enwere ihe mmere unu Chineke akpụ unu ọkụ common power tapping unu enwe ike lekwe subscription m naanị 18 people subscribe because abịa ngabịa kpasụgharị m iwe Chineke apụ unu ọnụ ehim ga-arị unu aka nsi sorry ehim ga-akụ na aka n'anya one by one ma m hụ unu who knows tomorrow. Ime wele eko na. Hey, Oga Bishop. Mbini kwa ọzọ. Le wanya na agwa Ndị a nwere phone. Poronga ahụ unique mecha ihe omege. Unique mecha ihe omege. Unique nnem. Awo onye ọwụ n'ọnụ kpọga m ọnụ ọjọọ. Oga Bishop ntọgụzie. Le wanya na atọ ahụ Chineke agbaghị ọkụ. Ipo di Otele ke na adịghị onye hụrụ ga-akwụ ụgwọ isi. Ị na-aṅụ ma na ị bịara nga na-abịa ime gị ntafio. Gịnị dapụrụ n'ala? Onwe ihe dapụrụ nụ mmadụ nye mmadụ ngwa ahịa. Onwe ihe dapụrụ. Ntọbụrụ isi gị tụtụ. Onwe ihe dapụrụ. Bishop ihe ji bịa bụ maka gị wa o. Ị ga-anọ na nrọ ndị ogbi ga-akwụcha ụgwọ isi gị na nrọ pụta n'ihe bịa mee ya. Chineke bụ ma sachakwa gị ọ na ịbịara maka m ọtọ gụwa m meji aka m select ọtọ ikwu maka mbịa were ncha niile nọ na shọpụ gị reghe were sachasịa ma amụ were ncha saa ma m na ama akwụkwọ ọtọ gị ndị ohi amụ egbe na-evu amụ ma ọ bịa ga-arịga onye atọwara ime na ya ebeme Lanya, ebela nga mbụ. Good afternoon. Ebela nga mbụ. Mba. Achọ m data ọchị hịa. Yipụ ihe ahụ iyi n'isi. Dewe fon ahụ n'ala gị ele azụ. Okay. Chineke nna gbakwa akọkọ ibu ike ara ahụ ọta bịa bọgara m Chineke gbuo gị ibu ike ara ọta bịa abọgara m nga Otelere kwe gị bịara nga inwe netwọk ga-ewere ike ara bịa bọgara m nga gaa chọọ netwọk Chineke gbuo gị nani dewe fọd n'ala ge brana niile egwu ihe m n'anya ịmamasị m ọ dị m power peso Leosa. Pupi ha ikpuru isi gbanye egwu ahụ ma ọ TV ahụ mekega noise dị ya Okay. Ka m pụọ n'ezi.
No boge bi eba. E dia fole. 24. E di 24 atogati. Kwe mani ho wala imere ba ga tani hu akwo. Yes, sir. Nga di room ege interview. Nege na naga ha na ya. Oh, so some mom no yam pama ungo. Oh. Nago nwona. Gini gburu nna gị? E nyere ya poison. Ewu na mmanya ka ọ n'iri. Bishop na mmanya. Ewu. Ewu. Na mmanya ka e nyere m nna gị poison. Do nna. Do. Nne gị ọ nọ n'ụlọ nke ahụ? Mba, ọ gaala ahịa. Family of Akpere ogologo founder. Aha gị? Ugomma. Ugomma onye? Chineyemba. Ugomma Chineyemba dewe fonu gị n'ala gị ebili ọtọ gị lara m azụ. Face ye ebe anwụ na-aga acha ebe face ama m ebe brain gị nọ face ye ebe reflex ị gara ime mmụọ ekwu okwu echepụsị ewu mmadụ Sorry, ndo. echepụsị enyi ya face ebe anwụ na-aga reflect ebe a Chineke agbaghị ọkụ. Bishop, Igbo kwara no. Enyi ya kwụrụ straight. Okay. Turn ha. Amaghị pakịrị moto abụọ ị nọ nga emeghe deep. Oh, my uncle. Wepụ aka n'ukwu gị ya uncle pakịrị moto abụọ. Wepụ aka n'ukwu gị Chineke agbaghị ọkụ. Your uncle. Turn ha. Gakodi ije. Lele, mmadụ ije aga. Think I'm joking here. Better shake Gremu. Get out of this place. Think I joke here. Don't get shaky Gremu. If you come here to play, I treat you like one. Damn you. You can't shake Gremu. When you're not who cook. Let's have my other carry the muku karuku. Do the Mungruko Nambi Renato. Do you get Lena? Good afternoon, sir. And ya will who are you a brumazo? Well, at the house, what on that touch, Belangambo. Okay, man, how will I ban up and you have one Ganiru mega interview? And then he got Chago Chana's profile gauge wood jeba. Oh, when kita na-ataza afọ mgbe aha na m ata afọ. Mgbe itere bleaching ka ọ nwoke na-ele ihe na-akọwa. O nwere mgbe itere mmanụ? Mba. Ebe ahịa afọ ọchị. Listen to me, come. Listen to me. Abịa m here for egwuregwu. Ebe ahịa for egwuregwu nwanne. Ma put you here. Ebe ahịa be serious with me. Abịa m here for ichena imegole m na-eto for that every week m na-abịa live. You know, ọkwa Nigeria ka ị nọ here. Ka akwụ ihu kwa ihu ka onye nsaga ozu ahụ bịa nga bịa achị gị ọchị. Turn that touch here. You have to weapon glass. I can't hear him off. I'm not playing with you. The way phone that I get your last. Okay. We're packing up again. We're packing up again. E kon haka shovel eji eku aja. Tonwa.
No. Ya were phone. Okay. Gịnị ka ị rụwa? I'm a nurse. Ewo nurse. Aha. Okay, have fun with blessing. Blessing onye. Igwe. Iwu onye ebe. I'm Enugu State. Ebe n'Enugu. I'm Ogun. Enyi America Rottweiler na. La anya America nkịta akpọga Rottweiler na n'otu nga. Ịhụ ọchị n'ọnụ gị. Mgbe ị kpara ihu nkịta Rottweiler. Ma ị ga-ebihave onwe gị ma akọ gị blọk ya. Wara ya agba gị. Ajụjụ gị aga na takochike eze. Wetu aka n'ọnụ gị. Kwa ihu nkịta Rottweiler bịa nga bịa emeghe m ihe. Sorry. Don't come here to play with me, damn you. Sorry. Doctor mere gị employ n'ụlọ ọgwụ ahụ ọhụ ihu ga before ya enye gị ọrụ. Ebira nga atakochike eze. Sorry, sir. Sir, come that ọchị. Ikwe akwa ọrụ nọọsụ atụrụ. Sorry, sir. Imani na touch too much. I have been. Dị nwa tọkwa ọchị. Dị nwa dọ nga ihu gị tọrọ ọchị. Ihu gị ike tọrọ ọchị gị sị m onye tọrọ ọchị. A ga-ewechikwa akwa nọọsụ onye gụrụ nọọsụ skuul chee gị. Achịghị akwa nọọsụ ndị nọ Department of Eclinic Hospital. Ndị nga agwa m sị wa. Achọ m that ọchị here now. Okay. Egoro nọọsụ agụ. Ka ị mụrụ ya mụ. Egoro agụ ka ị mụrụ ya mụ. Agụ. Ebe ka egoro nọọsụ a. Enugu State ya. Get out of this place. Hey, Get out of this place, bingo. Gị nọ onye takochike eze. Nọ n'ụlọ ọgwụ ahụ chọta patient ga-alụ gị. Na nga bịa takochike. Gị nọ onye takochike eze. Na mbiko. Unu tesa maka unu aka m kwobịa hia. Gaa na my Facebook page. Chike hụ menwere ego mmụta gị nke ahụ. Chineke agba mmadụ ọkụ hia. Ya, ebela nga mbọ. Alan Bembo, Bishop, good afternoon, sir. Kwanyere onwe gị ugwu na. Ewepụ n'ala gị biri ọtọ gị lasa. Kwe mana ihe ọbụla mere nga gị bara ha kwọ m gaa n'iru mee gị nta. Yeah. Ọwụ ya ka Bishop. ewepụ n'ala gị biri ọtọ lazụ. Tano ha. Aha ga. Kosi. Wapụ aka na ntị ịzaga osi. Zaga aha nwoke. Kosi Sochukwu. Ka o si onye. Ezenwa. Ụdị afọ ole. Adị m 28. Ị mụọla nwa. Gịnị ka ị na-arụ? M na-akwa akwa. Akwa ụmụ nwoke ka ụmụ nwaanyị. Sọ nke ụmụ nwaanyị. Ịlụbụla gị. Mba. Ebe isi na-anọnyere anyị. Anọ m Lagos. Iwe onye ebe. Ama onye Nsụka. Ebe na Nsụka. Onye Ibe Etiti.
Am I ready? Ọfụma. Nta mo de gini me. No. Ina bakashi ano. Onye chọọ m okwu na mgbakasharị ya ọnụ. Ina bakashi ano. Wepa aka na ntị gị kwụrụ ọfụma. Onye chọọ m okwu mgbakasharị ya ọnụ. Ajụ m game na bakashi ano. Gaa na-atụ maka onye chọọ gị. Na bakashi ano nwanyị a. Alụ m agbakashi. Achọ m data ọchị dị a. Jọka gaa na-atụ maka gwa m so onye chọọ gị okwu gaa bakasharị ọnụ. Ewe na iwe o. Ebiwala gị anya mbụ. Mba. Akụwala gị ọnụ mbụ. Yes, my mother. Ọkụ akụwara gị ọnụ. Mmanụ aka ọkpọ na famili. Ubutula ọrịa infection mbụ. Mba, Bishop. Ịdị 28 years, ị maghị have infection. Ị gaa n'ụlọ ọgwụ cheki onwe gị mbụ. Asị m mba, Bishop. Ị gaa n'ụlọ ọgwụ lee onwe gị labụ mbụ. Yes, na-aga test, na-aga scan, check onwe ma si woman. Ị na-echeki onwe gị ma ị nwere infection, enwebe nke ị hụrụ la treat ya. No. Ị ga-eji bọket anyụ nshị ka ọwụ poolu ka ọwụ n'ime toilet ka ị na-anyụ nshị. N'ime toilet, na ọsọ mma na-eyuzi ya. Mmụọ akpịrị ọ dị gị n'ime? Mmụọ. Mmụọ akpịrị ọ dị gị n'ime? Mfụkwa onye na-eri nri like ọ na-ada adịkwa m ka onye anye m. Mmụọ akpịrị ọ dị gị n'ime? Ọ dị. Ọkata jụwa gị mmụọ akpịrị ga-asa m stret ga bịa ngaba ikwuru pra. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, akwụchi na SS3 WAEC. Nọrọla na nrọ mbụ ebe eji amụ achụwa gị ọsọ? Mba, arọbeghị m na nnụ mana ọ dị ka emego m na nnụ. Mmadụ ole tara gị na nrọ? Amakwanụ m? Ama ọzọkwa m. Mgbe a tara gị na nrọ ị nara ego? Mba. Ọ tara mụ na nrọ. Mmadụ ole tara gị n'ihe? Sọ mmadụ atọ. Aha ha? Ofu onye wu Chinedu, Obichukwu, Peter. Ise? Eji aṅụ gị ara? Ọfụma Bishop na-aṅụ n'ala. Elekewa ọfụma aga ịkpọwa m aha. Elekewa ọfụma lanya listen lanya dụa ma ị ga-akwanyere onwe ugwu ya na ndị responsible ebuto. Bishop, I'm fashion designer, but I'm dụwa fashion designer. Ihe ewu dụa Chineke agbaghị ọkụ ịgbakwa ihe mmadụ ewu fashion designer. I'm a fashion designer. Chineke agbaghị ọkụ. Chineke kwere ya abụọ m dụwa. I'm a fashion designer. Abụọ m dụwa. Vụfụta onwe onye bịara ịlụ di, onye bịara ije di. Papụta onwe walepe ọgụ bịara ga agba ịma ị na-akpọ m dụwa maka gị na abụọ m dụwa abụ m fashion designer. Let me give you my number so you send me your account number. Ewe n'iwe enwe ka ọma. Ị ga-enyela ọdị mkpu ineti? Ọ n'Igbo ka ọ n'oyibo? Send your account to my WhatsApp. Unu feel na ihe m ji bịaghachi here ọ maka one man wụ my fan wụ my subscriber ya kpọọ m na o nwere BP na mbịaghachi live mana ihe m kwụ bịa live n'ọbịa ihe abịa m isi ma ịdị serious ya abịa m ihe afọ egwuregwu. Good afternoon, sir. Nwa mbọ gị bịa ebe a.
Ambom. Women in how will them never in our quadrum. Yes, sir. Nganiru make interview. Yes, sir. Ganiru. You have phone again and I tell you to get lasso. Okay. Bad one. Ele mo ke grano le atere jacket ala wana nke. Azụrụ m ya azụ. Ele mo ke gra hie na ke atere jacket ala wa gese mezo ato. Azụrụ m ya azụ ohe nji azụrụ m ya mgbe m nọ obodo oyibo. E no which obodo oyibo? Mgbe m nọ Germany. Mgbe no Germany. Mgbe m na-agụ akwụkwọ. Ele hebulatara gị na Nigeria. Mgbe m gụcha akwụkwọ so skuulu kpọrọ m jee anyị ncha nata so kịta m na plan kwa ịga back na Septemba. Ị gara obodo oyibo adị onye ọchị jidere di adị hụrụ di ga ịgụcha akwụkwọ ga lọta na Nigeria bịa duruo n'oche nga. Ahụbelenu m di ahụbele m. Kedụ afọ ole? Adị m 26. Nọrọ ọdụ. Okay, thank you, sir. Ele obodo ị gara na Germany? Agara m Berlin gaa gụọ akwụkwọ. Gịnị ka ị gụrụ? Ahụ m medical esthetician, sir. Ịsọ onye? Medical esthetician. N'ọwa aha mmadụ ka ị kpọrọ ihe kpọọ n'ihe ọwụ eleke wụ ịsọ medical petition degara onye. Ọwụ ndị na-adị more in anatomy and physiology. Ndị bụ na inwe issue na skin gị, inwe issue na private part gị, na arụ gị, ebe ọbụla anyị na-treat ya. So nwoke ọbụla nwere issue na amụ ya na-aga ele ya anya. Gachili amụ ya elele ya. Ọrụ m. Ọrụ. Gachili amụ nwoke ibe ma ele ya before ga-enyewe treatment. Anyị na-epu ụzọ examine ya mara. Chere ime ebute examination ị ga-achị amụ n'aka. Gị kemgbe ego echeghị amụ n'aka hụ echeghị amụ n'aka kemgbe ị gara Germany adịghị nwoke echetara. Dele kọsụ niile nọ n'onwe gị ego ya were eche amụ n'aka je bịa ga were English emebize m n'ama na ọwa amụ eke eche ya n'aka. Achọm that touch here. Achọm that touch here. Gaga Germany ebe ị gara ịsọ balloon ka ọwụ ị ga-echeghị ha amụ n'aka chere gbara aka lọ echeta ahụ di nna gị na nna gị anọrọ gị ihe gere ego wee eche amụ n'aka gbara nga bịa were English akọva ga ihe ịrụwa dem you ọchị amụ n'aka ọchị amụ n'aka nwafọ Igbo chọgha dị. Ijumola. Ofu. Retired single mother chịrị amụ n'aka. Ụmụ nwoke ole ka echerela amụ ha n'aka kemgbe ị gara Berlin before gị lọruo Nigeria? So far, mgbe m chekere ị na-eso yile na-afọ ayịla nnọgị English iji emerụga m ahụ hie ị na-eso yile seed gị na-afọ ayịla na-afọ seed gị ahụ hie ị na-eso yile seed ichegha amụ n'aka bịa hie etigere m sofa enyala anya were Igbo na-akọwara m mmadụ ole echewarala amụ ha n'aka ị na-alụbeghị di. Okay, sir. M gụọ ha ruru ha dịka ha amam ihe 1000 wụ na Igbo so ha ruru atọm datọch ihe chere echere amụ 1000 na amụ n'aka ile gị n'ahụ na gị enwe ndị ka ịgbakere na ị ga-ahọrọ nsị n'alụ
ọ ọrụ m so kemgbe m si ọrụ gbakwa ọkụ itigidere amụ n'aka n'ụlọ ọgwụ gị gara skuul gị cheta ha amụ ị na-akwụ ụgwọ isi gị ha na-agbake agbake ka wee icheta amụ n'aka ha nwụọ na ha na gị amụ 1000 nne gị na nna gị ha dị ndụ? ee ha dị ndụ. Enwere onye ara gbagha n'ụlọ unu? Ụlọ saịdị nne gị enwere onye ara nọ dị a? ahafụrụ m ebe ke nne m mgbe m dị afọ enwere onye asaa. ara nọ saịdị nne gị onye cheghị amụ n'aka m gwara gị jụrụ gị mgbe ị hapụrụ saịdị nne gị? Ụlọ amaghị m ihe mere m kwụ gwa gị mkpa ahụ woche mma m wo onye Gabon and amụrụ m na Gabon so amaghị m ma kọsa ahafụrụ m ebe ehi mgbe m nọ afọ asaa so amanụ m nwere onye ara gbaga ebe ehi Nwa gịnị ka ị mụrụ? nwa nwoke. Onye ka ị mụrụ nwa? Ọ mụrụ m onye Anambra. Gị nwewe onye ebe? Amụ onye Imo steeti. Ebe n'Imo? Amụ onye Mbaise. Ebe n'Imo? Amụ onye Mbaise. Ebe na Mbaise? Abọ Mbaise. Ebe na Abọ? Ụmụlọlọ Ogwu. Akwụrụ ụgwọ isi gị tupu gị amụ nwa? Ụlọ akpụrụ m ime n'ezi. Ime mkpeku? Ee. Ime mkpeku ka eji mụọ nwa. Ele nga a na-ata gị ihe eji mụọ nwa? Aga m iche efude. Icheteghị nga atara gị bifo gị ete ka ị mụọ nwa ị mụrụ? Ọ n'ime ahịa ka atara gị ka ọ da moto? O nwere mgbe m mere na moto nwekwe mgbe m mere n'ime ahịa so ama m ime ahịa. Ya abịakwala ka bụ iji m egwu egwu. I'm not laughing with you. I mere n'ime ahịa na shop na shop onye tara gị ka i mere ka ọ wụ n'ime moto ya? Ọ na-ere ọgwụ na shop ya. N'abalị ka ọ n'ehihie ọcha ka ọ nọ na shop ya taa gị? N'ehihie. Ndị mmadụ ejideghị unu? Ụlọ anyị gbanyụrụ kamera. O nwere ọfịs n'ime den ya nọ n'ime ọfịs taa gị? Ụlọ anyị nọ na kaụnta. Elero sana. Ewe iwe. Na counter that's counter duplicated then gay cross then ndị mmadụ abataghị ahụ dị ya bịa yala. Mba ha ba the thing ha ba mụ ansa ha ya nwa nọ n'azụ. So o nwere ike o dewere oche gị eduru gị dị n'elu amụ. Did you bring your CV? Demba mmadụ letrala gị? Mmadụ asatọ. That's when you get. That's how you give you an employment. Eweliwe, sorry, that's me too. Taa mmadụ ole? Asatọ. Mmadụ ofu abụọ atọ anọ ise isii asatọ. Bịa eweliwe mmadụ tinye amụ mkpụrụ amụ ga-ịbacha n'oge n'otele akwụ ya? Why not? Otele. Iji aṅụ amụ? Ee. How many minutes or hours ka ị na-ejide amụ aṅụ? O dependere onye chọrọ ka. How many minutes ka ị nọ na-ịṅụ amụ? Let's say maybe ike gwụ m maybe like 10 minutes or 8 minutes. Iji anyụ anyụ? Eji m anyụ. Ị ga-enyele mkpu ị na-eti? Oh,
obiawala. Ngwa spell lụọ ya. Obia. O-B-E-A. Na-eme ọsịsọ. We-A. L-A. La-A. Genotype gị. A. Blood group gị. Positive. Kpọọ nọmba gị. 081 655 33768. Ebee ka isi na-anọnyere anyị? Anọ m na Lagos. Emekwa gị ego ewu dọkịta ị ga na-take care of Otele gị. Akwụ ya? Ana m take care of Otele m ọfụma. Wow. Ndị mmadụ na-ara akwa amụ. Hey! Chineke ekwela ihe ọjọọ. Biko power tap waranụ m ka egwuru m ike. Power tap waranụ m. Ihe nji like ya dị gị ala okwu ga-eju. Ọ otu isi na-ekwu ị na-ekwuchili ike. Akwai mana ihe ọbụla mere nga aga ịba n'ihu akwụkwọ. Were fon dewe na gị bili ọtọ gị lazụ. Lele. Ihe ka eyiri ndị ka na-eji eme fast. Ebela nga mbụ. Mba. Pụrụ straight o tekwa wo sideways ka ị bịara ile nga Chineke agbaghị ọkụ. Enyi ahụ ọ dịkwa gị? Mba. Ahụ adịghị. Gịnị ka ịrịa maka ọbara adịghị n'ahụ? Gịnị ka ịrịa? That's malaria. Ee ya, ị kacha ụlọ ọgwụ lọ. Mba. Owu ka ị ga hospital. Oke gaba ụlọ ọgwụ. Donna. Tọnụ. Ụka agwụla na onye ọwa machara gị ma gị mana ike. Malaria ọwa adịghị n'azụ Otele ka ọ wụ ihe a wetele otu o si edebi ụwa. I wish I wouldn't make it like that, but not the very moderate. Leo, kwuru strat ga-elewa ya kịna ewu moderate ihe ka ọma ihe ka yiri ute. Ihe yiri ute eju ndị Awụsa na-eji ekpe ekpere ka ebere nga agwa m sị sọ dị moderate. Enyi ya were asụ bịa ma ahụ ihe wee sị dị moderate. Oh, the Chineke dike m na mgbe mekwa no worry. Lele Otele ke ha yala laps gị ha. Otele ke yala laps gị ha ka ị kpọrọ moderation. Ka ebere nga were moderate akpere ya. Were fon o. Always go here again. Ma just mega hen. Line abali aga ụlọ ọgwụ mara ihe rega gị. Na ihe m na-agwa gị na. Okay. Ị nọ ihe m kwuga. Egoro gị zụrụ ọgwụ ọbara na-aṅụ. That's what I do. Ahụ ka tara ụtụke. Aha gị. I'm looking son. Enya weli ihu ga yiri ihu ihe ndị mere ihe. Ihu ndị POS bịa nga bịa wee weltere m na screen. Remy. Chisomonye. Some Sunday. Ah? Some Sunday. Enya nọrọ ọfụma. Na ahụ adịghị ebidoro ya taa. Awine kwala oche awine. Nọrọ ọfụma tewe ya set ka onye bịara interview. Bụrụ ara ndị Nijel bịa nka bịa na-ere m. Iwe onye ebe? Who ya Abia State? Ebe na-abịa. Isalongwa North. Eh? Isalongwa North. Ịdị afọ ole? The 30. Otele Rosanna gị gbanwe achọ m na 30. Eh? Hello, town. Kpụpụ ihe ahụ ịkpụ n'ọnụ. I want you to know.
Gana ekwukwe konye kpọ amụ n'ọnụ. No way, Munono. Ka ebe isi na-anọnyere anyị. Abuja. Gịnị ka ị na-arụ? My business, my perfume, another. Gịnị ka ị rụga? My business, perfume business company. Ebe ị na-ere olugo oche wee ebe? Just an office, but I'll give me when a public like this. Office gịnị? It's an IT company. Ha? IT company. Yeah. Ndị na-ahụ maka ihe mmeghe nga. No, we design program, like we design a website. Ị ji agbakashi ọnụ? No, I didn't make too much. Nne gị na nna gị ha dị ndụ? Mba. Ewu, ịwụ orphanage daughter. Ewu, ndo nna. Ndo. Na nwụkọtara ọnụ. Ha nwụrụ iche iche. Ewu, ndo nna. Thank you. Orphanage. Motherless, fatherless daughter. Ọ naanị gị ka nne gị na nna gị mụrụ? Now most woman. Iwu only daughter. Those son and again. Ewu. Inwe nwanne nwoke ewu na ndo nna. Chineke ga-enye gị di ga-ewere gị dị ka nne na nna. O so n'ihe mega oyi ji ama gị nnọọ. From today, my fans ga awụ ụmụnne gị nna. Thank you. Chai, ndo, chai. Only begotten daughter. Chai. Iji agwụ ị ga na-agwụ ụra ịtara ahụ. Don't worry. Ashi ma ọ dịghị? No, I'm fine. Ara ọgbaala gị mbụ? No, mba. Iji eri ọrụ na nrọ? No, mba. Mmadụ ole tara ala gị? I'm one, but the boy changed the more genotype America. Eh? One person, I got a lot of genotype, so I am along the guy. Okay, one person tara ala gị, unu gara alụ. Genotype emebie ya. Chukwu ga-akpọtara gị di taa, mark my word, nna. Hapụ ndị ke mara oke mma na ahụ di ha na-alụ. Nne m, ị ga-ahụ di iwe wife to be. Ha ọbụla di gị mewekwa anything kụpụrụ ya nna. Enwere ekpe ede, emewe anything kụpụrụ ya just were ya dị ka nna gị nna. Thank you, sir. Chai. N'ọla gị bụ onwe gị ma mere mpụ? Mba. Ebere gị ugwu? Otele achapụrụ achapụ. Iwu onye ebe? Who onye Abia State? Isi ala ngwa North. Isi ala ngwa? So naanị otu nwoke tara ala gị? Yes. Kemgbe ahụ enwebe onye ọzọ taga gị? Mba. Ị wepụla nwa mbụ? No. Anaghị oshiri ike, ara m hụ nga oshiri ike. Not the soft. Lee ihe nipụlụ ji bịakwado nga abịa na ege instead of ebe ya abịa n'elu ebe bịa na ega. Achịla ọcha, ndị gị nipụ bịara n'elu bịa na ega. Ọ wee fabaghị ya ọfụma n'ime bra. Akpọkwa nọọsụ ọchịka mgbe mechilata ya ya wena ema ihe mere n'oji bịa ya na-efabaghị ya ọfụma. Nipụl abịa n'isi ebe bịa na ega gana atakụchi eze m jikwa aga ihe. All the design of the bride, or who give for the design of the bra isi nipụl abịa nga abịa na ega. no. No, no, metre ke breke ba ge bianga be pasu we mda. Wala ka me say shine pula bianga bia nega. Sorry. I'm sorry, sir.
Non ga metere ga bra sense ga design. Ishine pogega was the design of the bra. Muna ge non ga na ma just agba enwere go bia mi iko. Ge bia nga kwam design enya wara ka be she the other side chine ka kwakoko. Ge bia to ya aka. Ge bia na eli she ba bia na instead of bia na ihu bia na ya. All with the brand new, all with design brands. No one says you made the pin. You need to know the need Iji to. pin ba gidana. But sorry, sir. Genotype go. AS. Ah? AS. Blood group go. B positive. One number go. Congratulations. Ụbọchị Thank taa you, sir. di ga-achọta gị nwoke ọbụla kpọrọ gị na fon abụkwara li Otele kwe na ihe m na-agwa gị ọ nọmba gị 090 3685 9212 3685 9212. Thank you. Hello, Bishop. Good evening. onye emeghe ka ndị na-eji enye tiketi keke ọya gbanyegwa achọmda tọchị hia chọmda tọchị ya gbanyegwa akụga dị a Mba, ụmụakụ ga-egwu ọ background were na gịnị mere ọ background kụ ga-egwu were fonu pụọ dị a unu adịrịla 5 obiri n'ụlọ ịmakwa nwere mgbe nzigide wee fonu gbanye egwu kụga dị a agbanyụọla dewe fonu ọfụma ga-ele azụ achọmda wepụ aka na akpa gị lazụ onye nwere ka iyi onye nwere ka iyi ọmụanwe ya asị gị lazụ yipụ jaket ahụ iyi jaket ka iyi na-awụ saiz gị yipụ jaket enyi yiri akpa nwa biko yiri akpa Chineke agba gị ọkụ ele ahụ mmadụ nwa ahụ ndị na-agba mkpọ n'ala na vileji bịa nga bịa iche mpagoji egbu anụ na slọta mba ka iyi kwere na onye nna ya na-egbu anụ ọ na-egbu anụ unu dị ole nọ na rum ahụ ọsọsọ m nọ ọ ndị chọta m unu ndị ole chọtara gị onye ọbụla etinacha n'ala iji akpọ ntụ chere Chineke agbaghị ọkụ elebe isi na-anọnyere anyị anọ m China ị nọ China unu dị ole nọrọ na rum a Chineke egbuo gị ọsọ m nọ na rum tọ gị nọ nwoke a nọrọ n'ala ekọsa nọ n'isi bed ebe ka ọzọ adịrọ ka iri gị na China mba ọ ndị chọta m nụ bịa iri gị adịrọ na China mba iche ndị a na-anya mbalansị ma mmadụ nwụọ were fonu gị achọghị m nọọsụ ebe a agbanye egwu ahụ agbanyụọla aha gị aha m Godwin onye Godwin Samuel nọrọ ọfụma kpa iyiri ndị apams na nsị gị nọrọ ọfụma iche ndị na-evulu ozu ma mmadụ nwụọ agbaghị egwu zaga Godwin onye wu Godwin na-atụwa anụ nwaanyị ime ụmụ ole ka iji amụbe m nwa emube nwa ibe gị akpọgha Godwin efere amụchala otu mụ abụọ emube nwa mana ị na-ata nwaanyị chere mba m ga-achọ ka m na-atata obere ị na-ata obere ịcha ndị udo ga-achị
Iwe onye ebe? Ụmụ ya Abreba. Ebe na Abreba? Ameke. Ebe na Ameke? Ụmụ Eso. Gịnị ka ị na-arụ na China? Ana m eme biznes. M na-eme ihe ụmụ akwa, biznes akwa. Goofu ole taapụ goofu ole ka ị na-aṅụ n'ụbọchị? A na-aṅụ guf side a. Ị ji aṅụ taapụ goofu ole ka ị na-aṅụ n'ụbọchị? Ana m aṅụ guf. Ga-ehicha ndị na-aṅụ goofu, gwa m sị na-aṅụ goofu. Mba, lenọnụ m. Ọwa ọnụ ka eji amụ ya. Ihu ya ebe yiri ahụrụ ọkụ ga-ebịa agwa m sị ji aṅụ goofu. Mba, ana m aṅụ guf. Nne gị na nna gị adị ndụ? Mpa m anwụọla. Ewu, nna gị ọnwụọla. Nna, gịnị gburu nna gị? Mba, ọ kara nka ya ọnwụ. Oke, nka gburu nna gị. Ancestral ọnwụ na family. Mma gị ọ dị ndụ? Ọ nọ ya. Onye ọzọ ọlụga mma gị? Mba. Enwere onye ara agbaga na family unu? Mba. Mmụọ ohi ọ dịghị n'ime? Mba. Imele nwoke na nwoke mbụ? Chineke ekwela. Ị dị aṅụ ara? Ọfọma. Bịara nga agwaga m ọfụma. Ịṅụgha, how many minutes ka ị na-aṅụ ara? O depende How many minutes ka isi o dependere Chineke agbaghị ọkụ? Iji aṅụ ara ọfụma maka onye ịṅụcha ara ya na-alị ya alụ. Mmadụ ole ka ị ṅụrụla ara? Sọsọ ofu ya. How many minutes ka ị nọ na-ịṅụ dị ara? Ike nọ like 10 minutes ọsọ. Otele Rosanna, gaa kpọrọ ara nwa onye ọdọ n'ọnụ ha. Ọnụ ha yiri ọnụ goofu, aṅụghị ya 10 minutes ekwu ụgwọ isi nwatakịrị. Ka bịa gasị mmeghe ntafe iji alụ nwaanyị. Ka kpọrọ ara nwa onye ọzọ n'ọnụ ha Chineke agbaghị ọkụ. Ekwu ụgwọ isi nwatakịrị. Kpụruo ya 10 minutes amịghị ara nwa onye ọdọ. Ashị ma ọ dịghị? Mba. Eleghị iji aṅụ ara nwa onye ọdọ 10 minutes nga ashị ma na-adịghị. Ọ na-awụ mood m nọ mgbe ahụ. Ashị ma ọ dịghị ga-eso na-awụ Chineke egbuo gị. Mba. Ọ bụrụ nwanne gị nwaanyị ka a ṅụrụ ara ya for that minute, ị ga-adị happy? Mba. Then eleghị jiri were nwa onye ọzọ kpọba ya na room aṅụghị ya ara for 10 minutes. Ọ na-like ya mgbe ahụ ọ ugbu a ọ before o tere. Ọ like gị ide na-ekwu ụgwọ isi onye like gị ihe ịṅụ ya. Ọ enyi m nwaanyị mgbe ahụ. Onye kpọdụ gị gaa China? Ele onye kpọfere gị China ka ị gara? Ọ mụ ji aka m gaa. Iji aka gị gaa China? Ị rụọla ọrụ nche m before na Nigeria here? Mba. Iche onye nche gara China na 35 nọ nọrọ n'otu room ga-ebịa gwa m sọ ndị chọrọ bịa. Ị gara China iche chere Chineke agbaghị ọkụ. Chọm that touch from you. Ekweghị isi agha. Ya bilite n'oche ahụ bilite n'oche ahụ Chineke agbaghị ọkụ. Enwubeghị ihe onye mere autopsy n'olekwa otu ngụgụ ede. Enyi adewe fon ọfụma n'ihu gị. Ewere dewe nnọọ ka onye mere autopsy. Iche onye mere autopsy. Ede ndụ nnọọ ihu gị na-akwọ mmanụ. Na ama ma emere gị bam. Iji agba ncha? Mba. Ị tala akwụla mbụ? Mba. Iji akpa Achi Amü? M dakpọ Achi Amü. I butela ọrịa mbụ? Ọrịa infection? Mba, ebutebeghị m. Ị dị afọ ole? Adị m 28. Ị ga-enyele mkpu ị na-eti?
Animating but I'm not vibrate. Aya. Dinner na bed vibrate we ma hu. Dinner na bed vibrate we ma hu e be bu vibrator. Got to be I told that touch like make we here. Got to bed dinner na wan hu in e vibrate. All like I get number ha bog. You na ha like. Got to bed dinner. Asking Ghana bed dinner. Ghana bed na we say to for nya wo la na bed dinner na vibrate we. Raga be agwam say na vibrate abe wo vibrator. You gonna honia. Asking it away phone somewhere. One kitara hu dinner na room ahụ. Ya jitere phone. So phone ya jitere phone. Aya dinner na. Aya nyuma vibrate ma. Vibrate ma na tile ka gbagoko. Vibrate ma one bingo. Fresh money. Then in any mo yana make a luno dalono mama dalono. Don't forget about. We want to know who should respect to me. When you know we go. We want to respect to me. We want to touch yashi. They're very gentle and moderate. If you can't get taco share meze, and we have a present taco, Makachide can name put toginga. You will like me and go my soggy panning wakuatum. It's them go for the go. The way for Nala gave you lot of Yaramazo. Hey, get on no again on get ticket. I to gange. I'm on no fit. Oh, chair. Heka wo bo leg ka wa daka. Okwo adaka enwe ka wo bo leg aju am ge. Bia no nye nwokwo am ju agege na ele manya. No boy. Bo leg wo ihe. Tonwa. Where reverse bia. Nsige where aso bia ma he wo reverse nya be motombo. Where aso bia. Oh. Gakodi front. Gino leki ikwe ni n'ime. Bia were phone ogo. Aha. Chinelo. Kushokwu ike. Chinelo. La ya mere ka anyụra am sigi kushokwu ike jide phone ahụ n'aka. Jide phone ahụ n'aka dewe ya n'ihu otu ana. Ihe o mere ka anyụra. Chinelo onya. Chinelo koyo. Ede afọ ole? I'm 29. Emola nwa. Nne gị na nna gị ha dị ndụ. Ọ gị na nne gị na nna gị bi. Ị ma ire echi. Ka ebe isi na-anọnyere anyị. Iwe onye ebe? Ebe na Nkwere? Enugu. Ebe na Enugu? Nkanu. Ebe na Nkanu? Ọzara. Ebe na Ọzara? Ọzara. Meghe eze gị. Eze gị o zuru ezu? Eze gị o zuru ezu? O zuru ezu. Ị dị anyụ nshi ugboro ole n'ụbọchị?
lewe m anya ebe because iro onye na-eji anya oke nshi iji anya nshi gburu ole n'ụbọchị atọm that touch here ewe iji elega anya emega anya ka pusu gbara ọsọ yicha onye na-eji anya oke nshi iji anya nshi gburu ole n'ụbọchị Bravo. gburu ole Abụọ. inye ụtụtụ gị nyụọ n'abalị onye nwe iri gị onye nwe iri gị ga na-ele anya ebe ọdọ onye nwe iri gị Ọmụ. aji na-esi iri gị iji anyụgo nshi gburu abụọ Ọmụ shi. irita gị anya ọ ga-enyụpụ ma aka gị ụta ma ahụ ihe nọ gị n'aka gịnị nwe ihe nọ gị n'aka Aha dị na-eji n'ụlọ ọgwụ bata. oyi maga gị ka ihe mere ndị chọghị ndị nọ half quarter oyi maga achabeghị nga ata achọghị achị Maka na mmiri na ụzọ ya onye nke mbọ bịara na-achọghị achọ oyi maga ahụ ya gị nwe oyi maga ahụ ma aka gị ka ọzọ ụtọ ama ahụ aka gị gịnị ka ịgba n'aka ihe ring onye ji mee gị ngejọ na nrọ ka na mmadụ ka agbere gị nka aka nke ikpeazụ. aka nke ikpeazụ a onye gbere gị ya Ọmụ gbere onwe m. egbere ya onwe gị iji eme lele nwe dị ọ dị ka achapụrụ gị ebe ọ dị ka achapụrụ gị ugwu achapụ lụka atụ mkpịsị aka gị nga ọha ebere gị ugwu ebere gị ugwu oke ebe gị ugwu nwa na-ebe ugwu enwere onye nọ na famili unu ji asụ nsọ unu nwere nsọ na famili unu mmụọ nsọ na famili oke iji asụ nsọ iji eme ha statin Iwe wee nso ha. ma iwe wee gị iriwe ọrụ o ji emeghi ka gị na nwoke mewe gị ediri fri ọ ji emeghi Ọ kpachie m iwe. jesu ma oke nwa agbọghọbịa vu ha statin agaraga ma iwe wee ka ebe isi na-anọnyere anyị Potato. ị nọla na nrọ mbụ rie ọrụ ị ma ka isi na-eme ị ma ka isi na-eke isi ị ma ka isi na-eke isi nwa agbọghọbịa na-amaghị eke isi ị maara igoro n'elu Ike ga-adịchawa m. oke je anọli n'elu kpa ime ga anya ụta ahụrụ m ga-asọ onye na-aje anọli n'elu ihe oyi iji amaghị agha otele na arịgoro gị na nwoke nọrọ eji anya ahụ ọnyụ ahụ ma yela nwoke nọrọ ụmụ nwoke ole tarala gị ele mgbe eji ata gị ọ n'abalị ka ọ na-ehihie ka ọ n'ụtụtụ N'abalị mbata ọrụ. otele a na-ata n'ime abalị ị ga-enyo iji eti mkpu genotype gị blood group gị kpọọ nọmba gị 0903333 kpọọ nọmba gị mepee ọnụ kpọọ nọmba gị anya ụra mepee ọnụ kpọọ nọmba gị 0903333 649.